Biar guru mbak tau. Combien tu devais? 950 ans. Combien tu devais? Ok, là, je me fais mettre dans le cadre. Oui, mais là, tu dois faire. Ok. Oye, la balota. Izojoto ọnwa ya kwanna. Ọnwa ya kwanna na ịtara no. Ọbụla nna ya kwanna na ọ papa obere nwụrụ n'ofu onye biko. Ị na-aghọta ọ papa gị nwụrụ. So oriri ka anyị bịara gị.
onye ya ejelu ka ejelu gbata na igwe mmadụ eju obe m a na-agba nsị mba ka ejelu ya na onwe ihe ọ na-eme ya dịrị ya mma ụdị abụ ịkwasị ozu abụ nnekwu ego ya bido taa bịaba mana onye kwasị ozu kpata ihe ọma ibe m kwuru ibe abụ mezọ na ozu tọkwa atọ na ọ bụrụ ka ozu ikolobịa and anyị na-ayọsị ọzọ emezi na bifo ọzọ eme ka iruo ka unu ruo 100 and ibe m kwuru dị ibe a onye mekwa eme dibịa amara tụrụ dibịa nwanne m ọgwụ karịa ọgwụ ọbụla